my God. Hey, you guys lose it up, you know. Easily. How far? How far? I went down. That guy was a I'm up to go. And I want a special guest in the building. You know, they buy Esino. And they buy Esino. Because Esino, the room Esino. Can you go to Esino? One special guest, the first special guest never, you love each other, you love each other. Okay, special. S for special. Okay. Number 2 special guest. The good on you. They go to just say S. Say. Hey. Udo, I was again for father. I want to make 2 cool for special guests. Man, I see the say they go to S. After me for more. Who did they go as one special guest? Because give me a program. I didn't put S. And then I feel like I'm very happy that they put on glass him. That goes so kind of. Never asking you. I didn't put enough. Never asking you. I did that since so bad. Hold up. Can we? And my foot is even on a good way. On a number delay. Okay, by delay, all the case you could. On a delay. Then the okay, Austin no be now. So got to one more special guest. One more special. Iman Kawuna. But I can't go do no. Jejo Culture. Just love it. I'm a senior man, not a senior man. Okay, hey, just below me. Hey, no, just below me. Just tell me I'm not wonderful. Do I do this? No, Mama, but I just below me. No, Mama, I can't play like this. Hey, no, Mama, just below me. Look Underwater FM. I don't have to follow discussion. Yeah. I don't like you. Then follow for just below me. Just I ain't done no. I ain't mean. Bajay, line and Anike boys. If you go to speak, hey! I'm a line I can't give it.
esokwa na ndị a onye alapụghị mana a na-akpọ ya akpọ nwa m chọrọ advice ma ụlọ adịghị ya na ụlọ adịghị ya confirm ụlọ adịghị ya ọ ga na-adụ ntị gị Emana, I got Nike Boys, my guy Nike Boys, man, the years ahead of me. You know, can you see that? Years ahead of me, Makamo, happen on boy, so far. Can you see that? I got you. Maga, Mbasim. Now, the greatest gift in here was just to finish a secondary school. That was it. I go when I finish, some kind of drop out to my family. I am my young way finish it. I got home now. I go calling. Just below me. Oh no, but see to see. I don't know. Yeah. Oh, see, to me, my Miss Amado Hamara telling you that they can't be after no, boom, Maka. I because remember Nike Boys, I don't make a gotcha because more atomato than Nike Boys. Okay. I page him no weak pass. Is that always is that mindedness? I'm not going to see feel like Makamba a competition now. A great line SS2H. I was thinking just finish in a CIC. Hey, just kilometers, senior man. Thank God na you today. Because some of you open talk, my brother still one. You have to go. So you might not for somewhere now. Go no man. So I know go na none dey come na social media. I say Enugu abonde guy. I send that ban guy. No dey mo go no kere dey mo go ndo ni tana abakwa sikwa na kere. Okay. Thank God I represent. So you know, because I pay the call. 042 conquer whether Magodisa can wear it. Can you come call you? You, why? Don't be biased about it. I'm not biased. You're not biased. No, at all. All my kids are doing question. You're already sounding biased. I'm not doing my question. Okay. Lay your own option on the table. I said, I'm not quite ready to come back. Don't question. Go away, don't be biased. Okay. Unchangeable. Kedendebo guy. Enugu. Onitsha. Aba. Kedendo. Then Onitsha. I don't even a guy. I'm a guy. And guy for two different things. Okay. Oh, and then I do guy, I do car, I do any nana, do Karebe Hasi. When the other guy in Kenya now, one thing can I say, so all the area they differentiated. Yotago, okay, and when I go somewhere, if I do reach it. Yotago, I don't go out with Jacko and my guy, school in the Judenuguna, Kadini. Confirm. I don't Yotago, I better best street about ya. Nothing of a guy in Kahise, go on, it's an
Oh yes. Guy, man, all guy on another level. Okay. I bet about this young way put it in woman, they put it in like so even that can hit or ya tell my grace now. So I mean just again, can do guy in Kili because oh believe an azona gawagan oya kachama. And never take care on my bed or about bigger how kachama and Yotago. Oh yeah, I had Shadokan by Sagala. He could go down. Confirm. Yeah, confirm. Maka I challenge Bugaro. Yes. Oh yes. Igbo. Yes, fam. Oh my mana ebilim na oge nne tokwa na Enugu. Onwe ihe eji mara Enugu. Okay. Ndị Ọnịcha. Onwe ihe eji mara Ọnịcha. Ndị Aba. Onwe ihe eji mara Aba. Fam. Uche nke mo. Ihe eji mara Aba. Now, Onitsha for business. Yes. Okay. So, I know guy business. Anywhere abroad in the business. I told you, no, I said anywhere abroad business. Yeah. And civil servants. No. Exactly. So, Muhammad Genesis. I like about this. I'm just reporting. On Facebook, a lot of people rant about it. I'm just reporting. You know for me? Nando bought FM. Ndị abana akọwa ha na-akọwa ka ha nwati eme nke ha. You never mean. Akpọgasị afa. Ndị Ọnịcha na-akpọgasị afa nke ha ihe ha mere ka ha si bi egwu. Ndị Enugu na-akpọkwa nke ha ka ha si bi egwu. Because little guy, ihe dịkwa little guy abụna. Asịsụ na guy niile. Ọ na-abụ otu ebere guy. Ị ga-ahụgwunata mmadụ, ị ga-asị na ya pịa nnekwu na ime 5 states a niile ka dị ndị ka ekwu eziokwu. Because no, guy follow na present on it. On it when is open on. Phone kataro guy. On it when is open on. Because our cat joad. Moving on. None the water and I don't like beer here. We got like beer. Man. Don't forget, I deal with a lot of home on the 2 packs, man. So moving on, none the water when the next to go, they will you go. Don't forget, beer parlor discussion. I like beer. Okocha fanya just me. Polo Ezegefa, Ejelefa. Moving on, Nandabot FM. I don't talk and twap. I just throw it in. Onya Samuzukwem, as because it was a wine in a do.
Obayara the first date. Elafia. He get disregard there. Because you get chances na onwe your mean. Now one night stand, you might go. What? Yeah, on the first date. If we go add to get we go this kilometer now. Wow. See the wine, I will come to this part later. Okay. It's a major kilometer. It's true that question. I cannot nasty. I cannot the banana. I cannot. We ain't going nasty yet. O'clock because Every 12 if you are get there about it. Can you change Just kilometer? Sorry. Waga. My first child, Mama. Oh yes. Graduate to go to University of Buckingham. Omega Law. Confirm. 21 years, God. Wow. Can they see at the 18? On would do if now among whoever. I tap from this thing you say. On a lot of my, you defend me. It's an inspiration. It's an inspiration to we young men. So that all the bureau, a man I for 22 years. I can't have a book. Yakana Puna, I senior a retired Congo. Retired. You go okay. You know, just kilometer retired Congo. They retired Congo, my senior Congo. Very good. Senior get down retired. They can retire Congo. They retired. I know I want them to do Congo, but they're not tap from retired. We tap world best. World best because then what with the Africans or whatever. Mama Madu Polo want to clear 4 million up to 4 million na school. Alone exam, what's coming ahead my exam? Oh, wait, if on the right. Or because you working. Oh my God. Okay. Kajo for here. Makema. Ihe change go. Ya ta obun bogai. Ihe echeghị ha ga-eti. Nwa na onwe nwa na ọ dị normal. Okay. Amụbeghị isi na ịma nteki exam maka ịma ihe si ya mana maka ụwa kịta oh yes mana ọ bụghịzi ka esi azụ ụmụaka mgbe ka esi azụ ya kịta okwu gị kwụsị n'ọma ịghọta so ihe mee bụ na ịmana ụzọ esi egbu oke ọ karịcha 1 million. There are many ways to play that. Oh yes. So mwezi ka esi eso ụmụaka kịta. Confirm. So instead itizi nwatakịrị ihe enweghị ọ bụ nọ nke na-like ịgba bọọlụ. Oh yes. Ya ma o jere exam ma ọ pasịrị. Ọma mgba bọọlụ gba. Oh. Ọ bụ nke na-like ice cream. Isi ya na ọ bụ na ọ pasịrị. Ma ihe a ọ ga-echefu maka ice cream a na ya. Ịfụ ha na-agba mbọ. Okay. So ọ ga-agafego mgbe ọ ga-abịa ga-asị tigbuo nwatakịrị tigbuo ihe a. Ịghọta maka ụfọdụ mechaa mistake etie especially ndị nwaanyị ọtọ n'ụlọ amafụzi ego anụ ya maka akpụ eti esiri ya n'ihu. Ọ bụ na mgbe bitin na ọ nọ na wọk ọ wọkụrụ anyị mana kịta ọ wọkụkwa mamụ mana kịta
ọ da work maka ụmụ phone na ihe technology a ị na-ekwu agbọ 911 ọ nye bụ ebe nsogbu dị ya nọ ana ọ bụzie na inwe obere afa ebe ma na-etabu ebe nọ n'aka ntị ịbanye oh yes alaghị ebe 911 nkụ na nwanne ka m gwawa gị eziokwu ọ dịpendịkwa ebe ị na-azụ nwa gị ị na-azụ nwa gị na Amerịka, azụ nwa gị na London, azụ nwa gị na Europe nwanne a na-azụ gị n'Enugu awee kwụọ 5 million n'isi gị a ga-akụkwa gị ihe ọgwụ etiti gị kọzis ga-abịa tinye ka enweghị kpọrọ gị n'etiti mmadụ lepụtakwa atọ gị ụtụ aka ikwu nne gị nyọtago every family member abịa epicha gị ihe na-akọ ya kedu ihe a na-ekwu ya sere ya tago a na-ekwute ya nsogbu adịrọ mana ihe ejisikwu dị nkebe eziokwu ị makara 4 million na ịfụ tụ obodo for 2 years igwe obodo unu na-azụ ebe kpọchie gị na se ka ikwodo aghọtara m ihe unu na-ekwu nsogbu adịrọ mana titek mana the end of the day a na-eblim ka parents na ya nwa gị ma akwụkwọ from oge a na-amụ anyị gama nke dịgo very sharp ịgama nke bụ obere ya oche buru bọọlụ ịghọtago ọ bụ na ọ bụ ịchọkwa ikwu ya ka ọ bụ na ya the best education ikwesịrị inyekwa nwa gị the best education na inwe ya fine emere maka ndị ọzọ na-eme mana inwe ya you are supposed to provide the best for your kid, right? You provide na nsogbu adịrọ mana ọ bụ na ihe ọ na-eme bụ mgbe ọbụla ga buru bọọlụ biko nchọkwa obere akademi tinye oge ahụ ọ bụrụ ya na-achị ya na hapụ bọọlụ na-egwu na ọ ga-aga skuul ọ hapụzi ebe ọlọ mee ka ọ bụrụ Osinachi bịa ọ kwesịrị ịgbanata bọọlụ ahụ nka jeje ifere ya ha na-ekwu ịma ihe niile a bụ na ọ kwesịrị ịgụnatara apa nka Fino na-egara music ka mma mme ma na-eti m mmechakwa gụpụta ihe n'elu ya amaghị ọdebe na gara so ekwesịrị inwe edukeshọn dị basic one ịghọtabana na-echeki ya ịghọtago mara ebe focus onye a dị ifụkwa ndị ga-abụ lawyers ifụ ndị ga-abụ bankers ị ga-ịghọtago mana mụ believe kwa na inwegodi talent at least o nwere ebe ị ga-agụrụ akwụkwọ ị ga-agbani iwu ọkụ ka so that ị ga-enwe ike ịcommunicate ihe present nsogbu anyị nwe mgbe a bụ na anyị enwechara ndị akọwara anyị ụmụ ife ndị a ị na-aghọta so even mụnwa to be honest amarọ m ha important education dị until mbụrụ mmadụ mgbe m nọzi na-ejizi m ijezi na-ekwu okwu na public na-eme ihe ka m mazi oke ịghọtago na mama nwere ka m ga-esi kọwa onwe m nsogbu dịkwa so education dịkwa very important no matter what ịghọta maka even ma ị na-agụ egwu ma ị na-agba bọọlụ ma anything ọsọ gị na-eme ịghọtago education dị important very maka enwere life like football now I retire go nkịta so enwere life after football which education can help you how vital education dị ọ bụgodị akpọ gị ka ị bịa analyze matches na television oyibo ka ị ga-asị ọbụọ ịghọta so education bụ key mana to break into ihe kwulu eziokwu ka ikwusi n'ọma ka m break into ihe okwu because so many people na-take enwetawa ihe gbasara education na wrong ịghọtago okay education bụ the major key there is no doubt there is no talking down on education never ịghọtago mana ịma the best of ability of obere nwa from oge opempe ọ dị very very important obere nwa ifo mgbe ọbụla ọ na-eji ebupụla nke arụ something ibe ka nwa na ya kwesịrị encourage invest in it then new education ọ ga-abụ mmadụ chọọ order something ọ maghị o esi dị but then that thing if bụ talent ya encourage that's the most important that talent is onwere ntị imego nghọta ya olee obirigwe so ihe ị na-ekwu na JJ ị na-ekwu na education dị very important then Fino na-ekwu na your talent dị very
right to follow up on time. Yeah. Oh, yes. In this modern age, yes, we have a lot of tools to educate ourselves. Yes. Thank God for today. Yes. You get me? Mm-hmm. So, I believe that the kids of today were like 100,000 advantage more than we had. Oh, yes. You can't go anywhere and draw what is Nka Agwagi. Also, when the teacher was in school. But these days, you can't go to what is Agwago's book. So now, you and education is just like one click away. Anything you want to learn now is out there, laying around. Now, all those educations it's all out there now. YouTube, Google, all there. So, what we should be encouraging, a mixture of these two things, yes, which is going to be, you're going to follow that thing you do with the least amount of effort, which is what is talking about. Then on the other hand, 100%. Now, if you on what you are saying, good education, yeah, then don't just wallow makani in my talent. You gotta learn. Yes. Oh, definitely. Yes, but if you need to research, go back books. But another point into your race. Okay. Apart from education and talent. Okay. Common sense. It's not common. Not common. Otherwise, in a street, you are very important. So, you have talent. You won't know how to use it. Confirm. I have an education. As long as you will be near now, but first. Confirm. No, because most of the things in the modern practice get out of true. Almost 80%. So, if you want to basic. And that's the good thing about education. You're never too old. Yeah. You're never too old to learn. So, nobody can get what talent football. You might have a very short career. Continue. About the Mbacha before and they say, okay. Gambia, the other side. Can go area. And opportunity for me, ego area. So, Obono Egu Mari. See, encourage you go by the Egu. It can wait time. Ego. But the most important thing, Kuche idea. Kita anu enwe ndị na-arụ ụmụ ọrụ ndị a ụmụ ego okwu ga-aba mụ ada aghọtazi ya na akọbọta mụnwa makwa na ọmụ jikwa ki mama sainụ ya ma ntịrị akọwakwa m ya nghọta ịghọta. Oh yes. So some careers go the only thing na ọ ga-enye bụ foundation. Okay. Gụnwa ka ọ dịzịl ịgụbachi akwụkwọ iji zụbụrụ ha na ihe anụwa build on it. Ịghọtara ihe na-agwa even my current footballers and all that, but football can only give you a foundation to build on. So you understand there mgba ịkadị young ịnọ na peak yi invest ego gị the same thing with ndị na-agụ egwu na ihe niile a nwere lifespan. Enwe ego onye ọzọ ga-abịakwa gụkarịa nke a ego ma ọ gụọ ihe ọta ma ọ bụrụ ya gịnị bụ afịa raskimono ha na ndị a
ka ị na-agụ ịghọta so ka ịghọta mehi so rest in peace but ịghọtago eziokwu ka ị na-ekwu ụwa dị ịghọta pele ha bụ mana ha agbachago sens anyị nwa agba anyị agbachago ịghọtago so ka ụwa dị so ọgwa ka ọ dị mgbe ahụ ị na-eme ihe ị na-eme ego na-abata ka ị debe sọm n'akụkụ maka echi Senior man. You're just teaching us a lot today. But senior, bịa ndị a na-ege ife ahụ na aghọtakwa ihe a na-ekwu ọ bụrụ oge ọbụla na-atịghị anya chebe mgbe Flavour ga-asị unu ike na ala ọ bụrụkwa Flavour na-ekwu ka enụ ihe senior man na-ekwu mesịara mụ na ụlọ ebekwa ka anyị anyị ezuzubekwa ka anyị si ezuzu gebekwe na ife a na-ekwu kịta ọ bụrụkwa mesụ na-enyebe m nsogbu mụnwa n'ebe a ife nna amụta adịrọgodi ihe a amụtago mgbo ịfụ senior man deghe ntị so na ịnụrụ onu m abụrụ na anọ m na-amụta mgbe o rukwere n'ụdị anyị azụzubekwe ọbọkwa na m kacha ma beta ọkwa nke wọkụrụ ka nne mgbe eziokwu ka ị na-egwu anyị ọmụmụ ka anyị na-amụ ọ gaghị anybody ga-amụta ọgwụ from experience. Exactly. Mgbe ị chọrọzi ka ọ mee gị tọ ịma na some of us honestly speaking ịma eme kịta a na-ajụ onye bụ role model gị anyị amara ihe bụ role model anyị mụta the hard way and bọọlụ anyị mgba bụ to survive to survive so amụta m n'oge na oke ọ dị mma iwin trophies na ihe a mana trophies dị na kabinet m mama ma nkwụ nwa m ụgwọ skuul ka ihe m ga-eme eji m bọọlụ chụba ego m ga-confess ịghọtaghị eziokwu eji m bọọlụ chụba ego eji m bọọlụ chọọ change my life eji m bọọlụ chọọ build the future for my children eji m bọọlụ chọọ build the future for my community ịghọtaghị so my eyes dị na the prize mụ ama so trophy sori ya ọ bonus ịghọtaghị maka ebe anyị si ọ bụ na m bụ onye England ma ọ na m bụ onye Amerịka ama ma m enwe ọrụ a na-enye m ego mana ebe anyị si taa ọ bụrụ na m ejiri ego taa akpa oke ọcha sị ya na olu ha onye agwụgo eziokwu ịghọta ya na nnidi ịghọta nnidi ijidesi saịdị m ike maka etu alụ eme ego nke amanụ ka nke a dị kịta ọnwụ na mafrọziri eziokwu gọm confirm the only thing nwere ike igive back bụ eziokwu to educate the younger ones na-abịa ka ha makwa ama na ọ dị ala sịkwa forever less ma idebere ya ọfụma ya bụ the thing onye na-ekwu na-anụ so odogwu before ịma na ebe nsi jụba ajụjụ a bụ oke so ka ife ị ga na-eme anyị nwa bụ parent ya ka ndị parents izụlite ụmụaka kedu ebe ha ga-enebe anya like kedu ebe ha ga-efocus bagodi for the nwatakịrị ọ na more of education ka ọ na more of ihe ọ chọrọ ime asị mmadụ dịka otu filosofu nwa ga-ekwu first of all ị ga-adị involved n'iraise your child you have to be or your children time agago mgbe ọ na-abụ maka na ị na-akwụ ụgwọ skuul ị na-enye ha nri then imego your part mba amụtara m na nwa gị o move ikwesị ịma ihe movement ahụ meni because na ịdị involved na his life ị na-enye anya mgbe a na-azụ anyị your parents na-eghe anyị ịmaghị ihe a na-ekwu ma ọ gị si n'ebe ahụ pụọ ma ọ gị mechie ọnụ
more help. So mid involved now your child's life. A man water really more the good now. Akwụkwọ more the good talent more yeah. So he got involved. He were maru. He have strength and weaknesses here. When you're here. Go happy even in just decide from afar. Exactly. You need to eat your they involved. Can you example when they have a bomb na phone? When they have a phone knows na wabo. Oh yes. Can I advise him making here? John I say I'm on a back and Nick on a bucket. I said how I'm an honor bubble on others. Money, man, I'm working out back in the market. Over about your own back and it's okay. Name up when we're now back and I will of ma. Now we of ma. Give chance. So it boils down to it involved. We not just he provide for. We provide ego. We change go. Ikwesi na-etinye anya n'ihe ụmụ gị na-eme. Eziokwu ka ị na-ekwusi na. Ikwesi ịdị involved. Ka iwe mmalụ nke ị ga-efolo. Exactly. Ịghọta dịka otu a nọkịta ama m pocket money na-enye ụmụ m. Ma ihe ụmụ ike igote ha ijezi eburu nke ka nke ahụ nata. Ndị ọ naghị ebe isi wee nweta ego iji wee goo ya. Okay. And uche gị na-adị n'ihe niile anyị na-etinyesi anya. Exactly. Confirm. But even a lot of people had workable much time for imago for ụmụ ha, I just see ha na ka onye chọrọ create time ga-create time. Oh yes. Nke anụ afọ ọzọ anyị niile nọ n'ụlọ kịta anụnwa akwa inwe time. Ọ chaja anụnụ. Gịnị mekwa anyị anwụgo. Ya ta so iti create time ị ga-create. Ọ bụ na family ga-edeghe mgbe ị ga-create time. Okwu gị kwuru. Na ya ajụjụ ọzọ nwanne o nwere ife na-eme. Na ya nọkalịga ebe. Ka ịchọ ka izele za azụ. And all life kwa. Mba etinyekwara m ka anyị jere senior man. Ịma na senior man nọ. So anyị debere ọnọdụ. Ịchọ ka ijele za ajụjụ. Senior man na-ekwu okwu isi m bịa ka ife ịchọ ka m kọba. Okay. I think ọ na-agba ọsọ. I think it's not gonna be too. They were too nasty for senior man this time around. A little bit. Waga otego anyị kọba oringo akọba ya na tata anụ nwa anyị nwe senior man. Responsible. Ka anyị mụta ife. Okay. Eme bụ ka mmụta ka njikwacha anyị n'akụkụ. Enwe m question. Okay. Go ahead. Nwe ịghọtago otu senior man directed to him. Half getting nke nasty tata unne nasty. 12 o'clock. That's what could have Abu Lodan. Yes, senior man gba yoku. Yes. So based on number fan. Yotago. Only funny number. Actually, Mediaka is PSG days. Okay. If I been na Ghana. Okay. Me madi basata ba ni madi basata the PSG days. Sorry. Manama no go na oyeba. Ronaldinho. Ma Pochettino. In another part. Ma world standard. Ma Neka. After come out. Man. Odogu. Tuania. But 12 o'clock, Okay. The problem with polo is as what like this. Polo. Okay, you go retire Congo Mari Kuaka.
Size na kapụzi ebe taa n'abalị ka ọ bụrụ anwụnta. Anyị na Superman nọ. Onwe ndị na-eso bọọlụ. Ndị na-asị kelekere ka anyị mụta ife. Ndị na-asị kele nọ. PSG time. Oh yes. The special. Confirm. Because from day one ka a challenge no maka ịga akwụ. Confirm. And because of ụdị bọọlụ mgba na Turkey mgbe ha kwe arapụ m. So sọsọ ịga mgbe ihe meji wee hapụ m. So mgbe m bịa PSG, the pressure, the too much. The too much. Yeah. And ikwezo gbapụkwa ma ego n'afọ n'ụwa n'ụwa m. So nke a siekwa pressure n'arụ. Siekwa pressure n'arụ maka ịwara ndị ọcha ha na-eje bọọdụ free bọọdụ. Ị ga-atarị afọ ego a. But luckily for me, enwecha ndị ezigbo egwu nọ m nọkwa na the team ịghọtago. Okay. So ha nyekwa m aka. Ete ma ọ dịrị ọkwa izi o ịbịa go from Africa break a transfer record na the whole country. So too much mgba, but at the end of the day m bịa jụọ onwe m sị ihe niile a na-eme ma ọ bụrụ outside the pitch ka ọ na-eme. Yes. Mba ha n'ime field. Nke ebe a bụ my comfort zone. Ihe ọbụla na-eme n'akụkụ enye ha microphone. Ha nọ n'ụlọ. Ịghọta ka ọ dị. Bịa si onwe m bịa dị anyị. Ọ bụkwa na ihe m ijiri ebe a. Ndị ahụ bụ because ịma agba bọọlụ. So just gbaba bọọlụ, you hapụzie ihe na-eme outside and ihe a na-ekwu. So the thing help me a lot. And even up to today, I can be ambassador for the club. Gosi na ha appreciate kwa ọrụ ebe a because mụnwa the only thing nkwu bụ sisi na ma mara agba bọọlụ instead of isi na ma draw discipline. Okay. Instead of say na wa gbatara but double no in terms of commitment. Yeah. 100%. Na ka man no na ndị committed mgbe ọbụla we the just and one thing the fans can appreciate low that because na man mgbe ọbụla we the just na everything. And I must say na all the best city mgbago ball. Now my career. Wow. So gina Ronaldo na agbakọta ball again. Oh nwatakịrị mgbe ọ bịa na ịghọta mgbe ọ bịa inye obere kiosk. Maka ịfụ talent ị ga-amakọ. Nwoke dị egwu. So oge nnyopụrụ ya. Ịghọta. Oh yes. Mfu onwe m n'ime ya mgbe m jesi Germany ọfụ nne nwere onye help m. Man only help. Ịghọta. Maka ịma sometimes ị bịa enenebego the age gị. Enenebe ebe na-agba sị okay na ị need time. Na n'uche nwatakịrị ma agba bọọlụ onye ma agba bọọlụ n'idikwa time. So ya ma nọ na struggle. You understand why or man na start. Okay. Because I believe not the good enough in our start. And but bad luck when no full wing kind of. Oh, I'm going not to poor my number. Is it not because of talent there? Eje kunjemi te coach and say no come na my mind draw. Ịgbaba ebe ọzọ na ya bụ na ọ na-agba. Chai. So yeah, but I'm glad na o mesi gosi the whole world talent.
up to today ọ ka na-appreciate ka m sinyere ya aka. Mgbe ọ na-ekwu ya ruo echi ọ ga-asị gị na Jide nyere ya obere kiosk na-akụ kụziere ya ka esi ebido shop o wee nwee shop o ji wee because ihe na-ekwe ekpere ọ na-ekpere ndị mmadụ efere ya apaji hapụ okwu o wekwa ndị mmadụ mekwara ya ebere taa mgbe ya apaji before okwu a ka m topụtakwu obere isi yes ijele asị m ka m jụcha senior man ofu ajụjụ ebe Fino jụrụ nke ya ka ijele nwa mmadụ jụkwakwanụ nke ya so senior man ajụjụ nsị ka m jụọ gị bụrụ mgbe ị gbara na France anyị bụ mgbe ahụ ịnụgo nwaanyị oke ị pụtara ozugbo nwa nwaanyị like o mewenara okay ka isi manage that period kedu ka isi manage maka mma ọ na-akọ na everywhere ebido ịma ije mbido na Germany. I'm part of it, yo. No, you gotta say by 12 o'clock. I forgot to look. I'm not going to be signing one day, buddy. Ije mbido na Germany. Agbago m 6 years na Germany. Oge nọ na Germany ka mụ na nwunye m meet mana ọ nọ na school na Nigeria. So mgbe ya pụziri Germany jee Turkey. Mgbe efu ka karịa m si aga si na ọ bụrụ na m achọrọ onye ga-ejide m na nsogbu ga-adịkwa anakwa m maka ihe dị na nwaanyị siri ike so mbịa mgbe ahụ si oke na adịghị n'ụlọ ka bịa mitie nwa be anyị confirm na-asụkwu Igbo n'oge anyị kpakọ onwe anyị ọnụ grow together otu a ka m si wee maba na ya mee ya ozugbo o mee before m go France and ọ dịzie ka o buzi blessing yourself. Ekene lọlọ. Confirm. The wedding suit. Oh my God, wedding suit. Onye ọbụla were pen na akwụkwọ na-ede is a one-time phenomenon thing na ndị bụ ote FM. Bịa follow discussion. Don't forget. Anyị na senior man world best. World best. Nah, okay. But senior man, if you could, because even sometimes na on a na in a Bogota tour. Even na mansin and kind it maka full direction of we are metakwenye ni ofu ebe ka na-eje. Yes, you more discipline, all the make him go he made a lot of mistakes. So now when I say okay, now I understand. I figure me all the care. Now jukwa we say because I wouldn't need to cut onwe go on at that point. You ruin head ka Paris. Imago achajuoga anya jebe no highest agbago no mo na ndị nlata na ndị fena ihe niile sex shop ụmụ yomi nwere fena drodi ari tasia agọ red light enwere odere fena onwere ekwu oge ikabaru ma ihe niile ọ na-afụ everywhere getete mgba mpelumpe na anọ imago ne ona nezie ni na so neka nnazi najụ their ability to manage this stardom, baby, the problem na feel no na most then I put up and coming
stars pụtachago fotocha one or two, you know, things na ekene gị na-edebe ụmụ nwaanyị nyebe gị sign dị ana a ga-aka nkụ ego maka ihe ọ dịba ka ite egwu efiluzie na inwe ike power inwe you can have ụdịrị ọbụla ịchọ, you know. bụrụ Solomon gaba Solomon standard dịka imago a lot of us make some mistakes na ije anyị when I do kedu ka isi wee call this journey imago arrive on this point jikenentenya bụ stardom bitinye n'ime keki si manage ụmụ nwaanyị kedu ka esi kpoki ya ime eziokwu bụ ndụ confirm eziokwu bụ ndụ confirm ihe mere bụ na ata m afụ mgbe ihe taa ọkwa anyị naghị ekwu ka ha si bido with Melina na ihe a ịghọta jide pen gị na akwụkwọ gị na-edetu jide pen na akwụkwọ na-edetu ịbịazie efu opportunity isi na ịchọrọ ikpu ya kpee n'ike ụmụ nwaanyị ijele ntọ ịghọta ọka ajọgbu onwe ya bet ijele one thing nchọ ikwukwa bụ na football helpkwa m football dị iche nwa obere na nke unu ịghọtara maka football ịma ṅụ mmanya ịma mkpọ taba ịma na imere ife ndị a ị ga-etest positive ịghọtara football nyere anyị nwe opportunity ị na-watch ife ị na-eri ịghọta football guide ya football nwe code of conduct ọ na-etinye efe ịfụrụ na ndị a normal ndị a dị ka next to father mgbe a mana nke unu bụ arapụla wayward ịgbagodi stage sometimes you need ịdị n'ụdị ihe akpụrụ ife nọ ihe nke last day o nwere last day ị ga-esi wee Ijele ntọ. Senior man na-ekwu 12 o'clock. Senior na-ekwu I am different. So Alima ka policy kwicha anya mmanya na ihe inwe opportunity ime mistake na onye anyị ya eziokwu ya ịghọtago and ịma na football ka nsikwu the discipline na ife niile one bụ ijegodi training jesie training na ife inwe obere time ọ recover ịghọtago maka ịma na the next morning training dịkwa mana nke unu bụ inwe ike ịgụsiri egwu inwe time te in fact after party na iwu ọkụ ọ nọ na contract enwere after party na confirm nke anyị nọ na contract ma ndị na-abịa ekele sinetbọd a na-eji isi fe niile na contract ebe nsogbu dị more difficult for onu ihe ikwu wetara m to side anyị keep discipline na side anyị dị very deep like isi na football itself nwere discipline na nwere discipline nwere discipline nwe bụ na the music now ọ bụ na m galụ akọrọ ohere ma mmụta nwoke esi akpọ piano because ịmụta ịkpọ piano ị ga n'ofu ebe ị ga-ege ma mmụta ma savụ ma nsonwu gaa through courses ịmago kakuche egwu na joints for years na-alalụ n'ilo onye niile abụ ihe discipline socha na anyị nwa mana abịa na side nke ife nọ n'ihe ọ bụrụ na ọ excuse o because itie ngasị asị ma ọ bụ na m sị na ọ dị izi the truth about music na football
discipline a footballer mostly now they checked. Yes. Yeah? Yes. Blow we go. Discipline musician now they checked no blow with it. Yes. Me ojabu musician blow is okay na fame abagia is okay. Yeah. On the base or they remember that before. Yeah. Discipline footballer. Then you can necessarily go on the side now, but I go in a bastard. Until he blow, and I make a test every week. Not two different things. You got on the table, you have to go dedicated to go on it. Or you tell me, or did I monoblow? Yes, I'm yeah, no, I check it too for. What checking on it, Nobel and on the help. Imago generally in life, Imago Kwandu Budak, Imagunde, advanced countries, and everybody on check. Imago, literally make the way you see. Like with a football, all those games, they check you all the time. Imago. On a developer people on a checking. I can't wait on our because on another day, a man wearing an Abia training ground. I did check over now after match, whatever. So when I Man United, okay, Rio Ferdinand, Chinazo, boss, Rio Ferdinand, boss. Hey. Okay, so we very one remember. Hey. When I come I chopped or boss Abani, I think 8 months or so. Hey. So Ode anywa takwafukwe ihe ahụ. Onye kwara aka na ime ebe isi. Ise onye nke aka bụ England. Aba na oge na Edmonds. Aba na oge Edmonds dị anyị. Go for life. Mana nezieno contrary to nke anyị now. Onye ọma. Ije la sine eje mi hele ka Cameroon. Nse can keep when you with discipline. Mbakwa kwa aka noru. First of all, onye kpọ ọgụ show ga-ajụ ma arụ ọdịkwa gị. Kedu nke afọ ọgụ show, kedu nke bụ discipline. Ị na-abatara adị ozugbo, ị na-ebu ihe n'isi. Ị na-ekwu, ị na-anọ nwayọ. Ụmụ nwaanyị nọ n'iro Miss Cameroon eyigolu Miss ya. Nọrọ na isi airport nọkwado na-eche. With Miss ya na ọkwa aka ọ kpọjasị. Bụkwara itinyekwa anyị ị ga-afụkwa ụmụ ife dị a na-aje dasa. A na-agbago na-agbada. A na-agbago na-agbada. Ị na-eru na họteelụ ịnọ ndị mmadụ eju. Nekwa aga polo. Polo! So enwere ewe ga-esi wee ịmago bịa jidebe kọbụ mentesis kọbụ ọgụ nwa ga na-esi dị ọnwụ isi ka ị nọ ọnwa ya ka ime nnọọ disiplin a ka ọ ghara ịdị ka ọ dịghị arụ ọfa manija na-akụsi ya biko onye a Flavor dịkwa oke kedu ka Flavor ga-esi nanarị Miss Cameroon nanarị Miss Kenya nanarị Miss Rwanda ọ nwere ebe a ga-aga iri ya Flavor ekoka ihe onwe ya sọmgbe ya ọ dịrọkwanụ na so odogwu ahụ tabi ị na-ekwu so enwere m two more questions for Paji Njudebe because I'm not just one question from a fan point of view. You got to go. I question some children and I'm the answers. So about so about Kanjo like Maka Atlanta 96 more USA 94 so bad there how much am ndenka e yoti nne kuna manjugi already yenga jugi basata Nigeria and then Nigeria matches on them then two of more from Olympic to France 98 to USA and then yoti nne kuna mana question some change on in the 2000s abi okay Iba voting. Hey, voting one relegation. The last match. Voting $1.
ịgbapụta ha. And the environment. Then after that one, I'm going to give the main question. I doesn't need a quick answer from you. If I'm jogging, I can always use on Gajugeba. Well, is it when you bought it now? I'm part of the deal. When you signed up for boat, Monapol, Nyamoto from Paris to boat. Yes. Because I love driving. So instead, I am with fly and see about motor. Engine. So we drove from Paris to Bolton. Put some manners on it. True story. So, but the truth, against I bought him. Okay. I don't much about the club. So thank you, man. Paul Yogide, man, he had no who be ego. I tell you, I told you, yes, was a history. The club. Paul, Samara, I said, no, and I, it's okay, and so what? So, well, League Bido. Oh, yes. Obozi ha ano bankuzi ka no snap. Confirm. I want to boat in Agba 2 seasons in the Premier League. Now Agbada. Oh, Hana the thing. Mwekwa kosi bia dio. Onwe mbo olibida. So but I'm just now ga bi he fell. Na nso club Agbada. So Mwabi came. Luckily for me, last game of the season, IG were survival. But the thing, Memunji Noduko na voting for the next 3 seasons. Over the fans. Because Obiadika they are signing here for one family. Ena Agagodi knows Iji Bunwa in our school and I joke. Are you going to keep us up? Are you going to keep us in Premier League? This is all we have. Wow. And the thing Benny Metum mom. So I really man says they believe in you, man. At the end of the day, I can to the last game of the season. I still remember. One is 6 position. They believe in you. Yes. I believe we are just getting here. So my second question, before I do my second question, come to hear it out. Come on, Tegaka. More be Man U fan, and I'm no built in base of the Man U. I hope which are. When you put out for one, when you pass up in some other club, you know why you found them. All about the Man U. I can't go to be an Asuki. Governor Nazan and Nabama. No, man, Governor Nazan and Nabasna. I can't resist so much. If you go at that point, oh, yes. Highest bidder. Highest bidder. Confirm. Highest bidder. Me, I'm more kuya. Highest bidder. No, I confess. I confess. Then as a Man U fan, I am a hope in the one years I know. Our man check window, transfer window. Now the next thing. What do both you with the regular? Both you with the regular? Simona. JJ got signed Bolton. Or when you make the Cancun or what? Mana as disappointed. Disappointed in the. It better take you go to Man Union. It better take you go Bolton. We get a single people and there's no tax. Tax. No, cash. And this second question, I'm very sure that all your fans not here now.
Nene question ma if that's now I comment about now nene program now if open in my JJ culture tellum JJ that tellum JJ come on man na ma nene ma JJ but I was JJ I do my open in my tellum JJ about war best I dey my now everybody go fan no JJ mama JJ atọ ihe na asị na abịa ha n'obi atọ at some point. Confirm. Now, question on that best player in Africa, at least in the past 20 years. Okocha. Quote me wrong, Bujeje. Okocha. If it's one more also poor. Oh no, utekwa nai. Amara botunge sweetie the question. Number one. Mana kedie me and oh utekwa lai. Na no gidero nyage African best player. Acho me enwe an answer. Acho go mo wezi oto nga politics. Na it's all politics. Mbanasa. It's all politics. Well, all the difficult for me is the women in the area. Maka, I don't think na a fluke. Now we the BBC African Player of the Year. Confirm 3 years in a row. I'm aware. Yota Manankozo, a query. Yota so the thing of Limon Mana, a more many regret. Yota, my joy today, my happiness. Now, even the so-called small clubs, Umbafo and Nigeria. The lucky about for the proof of my women over the years. I was very consistent. And then I now watch clips. If I make it, I carry them. I can't check it in chair, Maramway. Negeromia. There's a night to say, I wouldn't be good enough you win the BBC African Footballer of the Year. Then what happened? 3 years in a row. Guinea Bissau, one of those years, I still have not in so, mana, Ekene Chuku, Kakari Amsi end there, Kosi Gag and Kosi end there. Because after Nkosize, Kafu, where's the special award in him? Kankosize ball. It's an happy football. And here's a special award. Confirm. Only give me a winning. So, mana, okay, for what the Yota. Oh, when this is not politics, you know, you win some, you lose some. The most important thing, Nanya, Kakariam Siga, Maradin Nangi, so I have every cause to be grateful to God, the other for men in my life. So, let me add a little bit to here in Kuna. Pac-Man, Philosophy drug the Ajiju. The whole thing boils down to what you just said. You win some, you lose some. Some time ago, we put it out there for our young boys. What is Jokonoka at the end of the day? You can do all you can as a man, as your will, as your powers, everything reach. But look at the final destination. So you just have to accommodate and move ahead. You know what I mean? So Ababi hapo esi ngene na YouTube video na. Oyibo ka dere na eko bitazo ko da si tinye ball ko ya. Adu me kun kene ko fo bitefu iru ko. Ono bu na no wa ma. Is Korea no wa. Just kilo me. O ti na onya be lecture o say no wa ma just o mo ma fa na be just kilo me. O me na something na ba na nye. Oh no, I'm not saying this steady. You know, she a low man. You can't be the true man. Yeah, that's when I can go.
Unu na-echa. Ifugo ihe mere na ana eme ya award a na locha no na-ene. Mana ịbịakwanụ inenekwanụ ya bụ okwu anya ịbịa jụọ ka ekwuke n'eziokwu. Confirm. Enwego since emechara ihe niile since the history of Nigerian football, of African football. Okay. Ka senior man ụbọchị akowe boot. Enwego onye gbatudu rutu ụka ya. Onwebe. Sikwuke n'eziokwu. Onwebe. A na-ekwulecha award. Abụke na award abụrụ dị isi. Award ọkwakwa nke anyị nọkwa eme n'ife egwu a. Ọkwa chi nye award. Waga. Ịkpaso omi won nyega award. Nchi nyega award. Award abụrụ okwu. Angry I give you. Mwe jụọ ndị na-ebe a na-ede efe. O nwere onye unu ma since senior man kowe boot. Ọ bụ na o nwe derum ihe. Ọ bụ na o nwere derum no. Uri akere vidi iru meme. Uri apụga n'iru. Ebe abụrụ we know in a nasty situation. Ana m afa be na nya bụ na Uru a 12 o'clock. Uru a 12 o'clock. Uru a. Lekene nụ ka nnọ enwe onye mabụ onye nwa. 12 o'clock. Uru a 12 o'clock. O nwere ana m echekwa ka mma for vast bracket so ana m achọ Mba nwere mba ọ bụ maka ka ekwu eziokwu. Ka ekwu eziokwu. Ana m eve eche ka m fụrụ onye agha. Na nwanne ya na-agba bọọlụ. Ọ ma na ọ dị nwa de ya. Na ọ kparigo onwe ya. Onwebe. Even self na ka nkokwu ego. Idekwa Alex iwu obi okwu ofu ọbara afọ ofu ife niile. How many years So ntinyekwu ori ya na jụkwakwakwa dị ajụjụ ka edekarịgo nobody wee jụzie nenu ndị ka na-agbakwa na-agba unu fugo just ndị nke apụtacha agba unu ka ọ ga-agba ihe ọ na-agba ọ ga-agbalukwa karịa nna atụkwa nke a ọ ga-agbalukwa ụkọcha ka nwepụgori Naijiria n'akụkụ ka ịwa abụọ ga-agbalukwa ụkọcha obodo Afrịka n'akụkụ abịa n'ife na-eme bụ ife a na-agba agba n'ụkwụ ọ kwesịrị ịbụ n'isi gị nwere ihe megide ma ịbụ Afrịka ma ịdị bias ma ọ na-edere bias to achọkwa m ịma mana esi gị na gị gụfta top 20 top 15 of ndị gbara ihe top 3 top 2 no imebe ndị ga-apụ top 3 na-ekwu top 2 ndị ụmụaka kịta na-enetara bọọlụ ga-etinye Mbappe tinye Messi Ronaldo ha na-afụ anya ịghọtago mana itinye top 15 ha ka makwa nke bụ eziokwu mana a ga-etinye ndị nọ n'ife a na-eme na onwere ihe megide top 15 top 20 ngwa ịda azụzi anyị jee YouTube nene ịmara ihe YouTube self tinye top 20 self ị ka ga-afị ese na ịma agba bọọlụ ka m fụ highlight dị na YouTube top 20 ndị world ma onye world adị ese na ịma agba bọọlụ ka m fụ kana highlight dị na YouTube anyị na-ejebe YouTube nna m o nwere okwu ekwu now o wee na-echetara m something senior man ịmara onwe okwu senior man kwu before ọ sị na with time ịnene ihe dị ka Raski Mono onwe okwu ekwu ịghọta ife m ihe niile bụ with time because o nwere onye m na ya nọ the other day na-enene something fụ Shabarans si anyị ma Shabarans ọ sị m na ọ mahụ Shabarans ọ ka ọ dị nsị ya ịmara rankings ọsị na ya mara rankings mana o nwere ihe nchọ ikwu maka o nwere ọnọgide ịma ndị be anyị a na-alaiki compare players onye bụ the best import Nigerian best import or export na Premier League or whatever so sometimes na-ajụ onwe maka o nwere ihe a na-adị enyobecha anya confirm o nwecha ndị bụ kọp mana ebughị ebu o nwere ndị bụ na other players bụ ha ma ha ebuo kọp
onwe ndị na-eje tournament na ọ na bench agbacha ihe na ndị Bukop afọ ha nọ na list ndị Bukop ọ ka ọ dị ụmụ ya edezie profaịlụ onye afụ n'obu 90 cup ntiri akọ ma ọ nọkwa na bench kedu impact ya na cups ndị ahụ nothing ịghọtago confirm mana onwe ndị dị egwu isevuo klọb to ndị ahụ isevu ịgba ajọ hero confirm ibu ọkwa cup mana ha appreciate talent gị ha appreciate ọrụ itinye ebe a so ọ ihe dị na karịa anyị onwe ndị dị lucky nọrọ na winning team exactly confirm afọ ha so na ndị Bukop dịka pe matasakafa mana ebughị egwu confirm na-ebughị egwu ihe okwu ya Sinoma na-ekwu bụ ndị ebu ebu ine ụdị mmadụ Jeru ọ na-arụgbu onwe ọ na-arụ ajọ ọrụ na ihe Jeru bụ World Cup winner. Oh yes onweghị ị ga-emenwe about it ịghọtago oke Jeru ọ na ka George ya mma okay George ya gba Messi ọkakwanụ Messi mma Messi ebube World Cup mana ọ ka gị ọ bụgo World Cup so ọ ka ọ dị Messi gbara ihe niile ọ gba Messi win na World Cup okay you win some you lose some ọ ka ọ dị a na-edi ọkụ ụwa dị ezu oke exactly ịghọtago ọ ka ụwa dị yes so the most important thing bụ ine n'onwe gị confirm ma nyekwa the best confirm nyekwa ike gị elotekwara akpa gị so far na ọ na-abụrụ na adịghị opụta any day anytime ọsị biko na ọgwa Jeje Okocha mepere obere kiosk o wee bido afịa wee bido afịa mụba ka esi elesi ọgwụ ozugbo nke ahụ ezugbo m mụba ka esi ele ọgwụ ma nke ọ na-efe na plank o mee gị otu ịdabatara oyi jeski gba abụọ eyi mba jeski lo mepiri kwekwe rikwe onye na-agbara gị gba night ball onye na-agbara gị gba ọ bụrụ na mmadụ kasị ị nwere ajụjụ ọzọ maka ọgbalụchukwu Olisa na-agọzinu maka na obere echiche chelụ gazielu binu isi bata n'obi isi n'ịbụ odogwu ime biznes ọ balụghị itibaka n'obi isi n'ịbụ mmanwụ politiks gazielu gị itibaka n'obi isi n'ịbụ kama ị ga-asị na chi adịka itibaka n'obi isi n'ịbụ mmanwụ ka mgbazianụ gị na-esi amaka wee chemaka mgbanụ eze gị nwanne ekwuo gịnị ikwu n'eziokwu na ọbụna ji ife onye ọma leghị papa aka gbaziri igwe kpọ ya nkụ wee dadi Majesty ma ọkwa Jehova bodogwu ọ na-agba bọọlụ ọkwa Jehova bodogwu ọ na-aba ọkwa Jehova bodogwu nwanne nọ na-eti mkpụnụ ọkwa Jehova bodogwu ọkafọlọ ọkwa Jehova bodogwu ọga Jehova bodogwu ọga Jehova bodogwu ọkwa Jehova bodogwu ọkwa Jehova bodogwu 12 o'clock anyị etire mmọnwụ Uria 12 epụtaba Uria 12 epụtaba oke